onye ndu obodo ndị Mgbakwu dị n'okpuru ọchịchị obodo Awka North na Anambra State bụ Maazị Nwokoma Chukwu ekesego ya bụ akpa osikapa dị 170 n'ọnụọgụ wee nye ụmụnwaanyị Ajadu ndị enwe ike ọha na ya bụ obodo bụ nke otu nwafọ steeti a nwere aka onyinye na obi sarasara bụ Saa Emeka Ọfọ butere maka ikesara ndị dị otu a n'obodo dịgasị iche iche na steeti a. Ya bụ akpa osikapa nke arọ ya dị kilogram 25 bụ nke ekesara ụmụnwaanyị Ajadu onwe ike ọha na Mgbakwu bụkwazi nke ekesekwuziri n'obodo ndị ọzọ dị 170 enwere na Anambra steeti site n'aka ya bụ nwa amadi Chineke ji gọzie Anambra steeti bụ nwa afọ Oraifite nke dị n'okpuru ọchịchị obodo ekwusigo. Ya bụ akpa osikapa bụ nke nwa amadi butere maka ikesara ndị a iji wee merube emume chata na ọgbago afọ 65 ya nke o merubere mmemme ya n'abalị 10 nke ọnwa abụọ n'ime afọ a. Ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Ndị Ajadu ahụ bụ ndị ritere ya bụ erere bụ ndị esi na obodo Asaa nke dị na Mgbakwu rọpụta ka ọ na-ekesa ya bụ akpa osikapa. Onye PG nke Mgbakwu kenere Saa Emeka maka icheta ndị ogbenye ma yọọ ka ndị ọzọ nwee ike ṅomiri omume a. Maazị Chukwu dịka ọ na-agwa ndị obodo ahụ na ọ ga-emerịrị ka ihe ọbụla ruru ha rute ha aka, gwara ha ka ha gbaa mbọ na-akwado ọchịchị ahụ. O were ohere ahụ wee kene onye ọchịnchere oge nke Awka North Maazị Tangod Anagọ nakwa onye nke na-anọchite anya Awka North Constituency na ụlọ omeiwu steeti a Honorable Chimezie Ikwunne. Aso eme birthday ka ọfụka ji celebrate the birthday na anyị mere ka olutu ọnụ ọbụla ndị Ajadu ahụ Saa Emeka Ọfọ. So anyị na-ekenekwa na-asị na Chineke ga-etinyere ya n'elu ndị tinyere ha ego n'elu ego tinyere ya amamife n'elu amamife. Anyị jikwa otu aka na-ekenekwa His Excellency Prọfesọ Charles Soludo n'ọlụ ọma niile ọ na-ala Anambra steeti ka ọ na-alụkwa n'Awka North. Ụfọdụ ndị Ajadu ahụ ndị gwara ABS okwu ndị gụnyere Oriakụ Harriet Nọnyelụ, Oriakụ Mebel John onye nke si Amaezike nakwa Oriakụ Joy Aniemenam onye nke si Akamanatọ kenere Saa Emeka maka ime ka ọ ṅụju ha n'obi. Ha tokwere onye President General nke obodo ahụ maka ịrụsi ọrụ ya ike. Na-ekpeli ndị niile bụ ndị nọ na gọvanọ ma ndị sotele House of Assembly ibe niile bụ ndị gbasara ibe niile anwa bụ ndị gọọmenti na chairman local gọọmenti. Ekpele m bụ na ọ ga-adị ọlụwa mma dụlụ ezinụlọ ha mma ka ngọzi Chineke sochie ha azụ ka o were ogologo ndụ na-arụ isi ike wee chọọ ha mma ka ihe ọbụla ha na-eme ka Chineke na-enye ha ntụziaka n'ihe ọbụla ha na-eme. Ana m ekpekwa ekpere n'isi Emeka Ọfọ bụ onye nyere ụmụ nwaanyị ihe a. Asị m Chineke ebe ọbụla o si wee weta ka Chineke dọbụrụ ọlịa mmaji kwuru mmaji ka ọ gọzikwa ya na ezinụlọ ya bulie ya elu. N'akụkụ nke ha ụfọdụ ndị Ajadu Oriakụ Benedict Onwegbulo onye nke si Amamkpu Village nakwa Oriakụ Nkiruka Robinson onye nke si Amaeze Village kọwara ọchịchị obodo ahụ dịka nke pụwagara iche n'ihi na ọ na-echeta ndị mmadụ nke ọma.